Ihi ya gakwa na Facebook ga-akiriwe anyị live iruo na Facebook chọwa Eco FM 100.7 ị na-achọghị ide Eco FM 100.7 gị ide naanị Eco FM with capital letter klik ịkpam kiriwe anyị live zibatara anyị ozi gbasara ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ a anaghị anọ otu ebe ekiri mmanwụ ọ bụ mkpụgharị ka eji ere nwambe ọ bụ ebulu ukwu ebe enwe ike zọtacha ezi ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ a na-agakwa na-aga ma a na-agaribeghị ebe a na-agala egili ije o wee bụrụ ya kodem laanyị la akụkọ Daily Post akụkọ dede otu nwoke ọwa aha ya bụ Okwudele Mbama ejirila mma magbuo onye obodo ya o aha ya bụ Ụka Egbu Ogi maka na ọ nụrụ akụkọ na nwoke a na nwunye ya na-ayị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụghị ihe doro anya o na ị ga-achị nke ugbo abụọ ndị asị gbara gị gburugburu ka Primate Ayodele gbara onye isi ala Tinubu ọsọkpa gị buru ọgọdọ ji igwe ị gaghị emenwu ka enwee naanị otu pati n'ala anyị bụ Naịjirịa ka otu pati African Democratic Congress bụ ADC gbara Tinubu hoo ha 2027 sọ naanị ndị ndọrọndọrọ ọchịchị mepụtarala ihe anya na ahụ n'ọkwa ha nọ na ya ga-eji ọkọlọtọ otu pati APC azọ ha ọkwa ọzọ na ntụliaka elu afọ 2027 ka gọvanọ steeti Ebonyi bụ Francis Enweforo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ndị ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ ejikọtala aka kpọpụta onye isi oche ha bụ Adebowale Ogundoyin dịka onye ga-anọchite anya Makinde dịka gọvanọ steeti Ọyọ. Gọọmenti steeti Naija akatọọla ya bụ mwakpo ndị ọkpa egbe banditi wakporo obodo ndị enwere na kansụl ime obodo Shiroro nke steeti ahụ ma sụọ ndị mmadụ ịkpakọ. Mmadụ abụọ na-alụ ọgụ n'otu agbamakwụkwọ wihiri odo na steeti Yobe ejirila osisi kụgbuo otu obere nwatakịrị nwoke ọwụ aha ya bụ Ishaku Idris na-amaghị ama ozu ya adọrọ. Ndị uwe ojii steeti Akwa Ibom awakpola otu ụlọ ụka ọwụ dị na steeti Akwa Ibom ga-aka ka egbe pịnwụrụ mmadụ 7 ma napụta ha ọtụtụ egbe ha zụrụ n'ime ụlọ ụka ahụ. Aha ụlọ ụka bụ All power belongs to me, Solomon of our generation. Ka ihe si wee kwuru ugbu a INEC abụrụziela ngalaba otu pati APC ka Dino Melaye kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbem yom tim cham klara na-akpọkwa akụkọ Daily Post. Ị hụrụ ka dara all power belongs to me, Solomon of our generation. Ọ dara uche. Ọ dara klara. Pay your attention. Look at ihe mere n'ụlọ ụka. N'ụlọ ụka ka a na-ezozi egbe eme nteme mpụ na arụrụ ala. Ọwụ na egbe o. Ọtụtụ ihe ndị ebe a na-asụnye mgbe egbe nọ ya. Pompashọn che nwetachara. Akpụkpọ ụkwụ ndị agha ndị nke ukwu ahụ buutu a nọ ya. Akwa ịhụna. Amami na-aghọta. Ekwentị ha. Ekwentị wụ mmiri ọṅụṅụ. Chineke. Ọgba tumtum nọ ya. Asị mma watụrụ tawa. Ebelebe. Saw blade nọ ya. Ite nọ ya. Efere nọ ya n'ime ụlọ ụka. Ụlọ ụka all power belongs to me, Solomon of our generation. Uche o. Ọ dị ego. Echere m na gọọmenti kwesịrị ịnọ na-akpanyere ọtụtụ ụlọ ụka anya. Nke a bụ na Akwa Ibom. Ọ bụrụ na mgbago ugwu enwere m ike isi mana ndị a achọrọ iji ha chekwawa onwe ha. Mana nke a bụ na Akwa Ibom ebe a. Akwa Ibom n'azụ ụlọ nga. Amikpuo n'ụlọ ụka na-akpa gịnị arụ. All power belongs to me. To who? Solomon of our generation. Ọ dị ego. Aha abụọ dara iche iche. Even with the name of the church, ị ga-ama na ha dara confusion nọ na ya. All power belongs to me, Solomon of our generation. Ndị obe power na Solomon ji join.
mmadụ abụọ na-alụ ọgụ n'otu agbamakwụkwọ ọwụ jiri odo na steeti Yobe ejirila ochichi n'otu obere nwa kwugbuo ya nga ụmụ ụfọdụ mgbe a na-alụ ọgasị ozuola ị ga-anụ gị bụrụ nke a ga-ekọ mgbe ị ga-akwụgbu akwụgbuola ha obere nwata onye ma ọ bụ rice na-esi eri ha ma ọkwanụ ọkwanụ nwaanyị ọ na-ara n'ahụ ya wụrụ nwaanyị akụkọ wee na-akọ na anọ dịka a na-alụ ya bụ ọgụ gbagbagbagbagbagba obere nwatakịrị a ikekwe onye nke a chọrọ ịpịa osisi bara mikpuo n'azụ ya azụọ ya n'isi gbim nwata ayọ ka akpa akpụ agbụgbọrọ ya gawa ụlọ ọgwụ ile ma ga-azụta ya ndụ eruziela n'ụlọ ọgwụ kpaa ya kokororom kpụpụta ya dịka onye mere gịnị onye nwụrụ anwụ lee n'obere nwatakịrị gịnị ka ị gara ịgba agbamakwụkwọ gị ime ndị nne na nna ha sepụrụ si ka ha gana ikekwe mana mgbe anyị dị na nwata ụdịrị ije anyị anaghị aga ya ụdịrị ije a asọkwa nne na nna gị gawa agbamakwụkwọ ị ga-anọ n'ụlọ kedu ihe ị na-achụgharị ya n'azụ gị ime hapụkwa ugbu a ụwa bịara mebie ahụ ebe a na-eli ozu ọ na-ada ụmụaka ka ebupụtara ha ozu ka ha tawa ọ na-ada ụmụaka ka ha soro ozu dakpuo n'ime ili agbamakwụkwọ nwere agbamakwụkwọ ka ọwa anyị gara nwaanyị kpọchara ụmụ ya niile lesi ite ebe a ga-inye ndị ihe ka ha bịara ibiri ya were ụmụ ya ahụ ha anya na ihe nga ahụ mmanya dọrọ na tebụl fọ ndị ya were ya nye ọ dị ego ịma mgbe ụfọdụ gị na-ajụ onwe gị kedu ka ihe si mebicha nnọọ mgbe elu bụ ala ọsọ nwere alaka mgbe ahụ anyị dị na ụmụaka na mmadụ nwere anyị n'ụda ambulans nwayọ anyị na-anọ n'ime ụlọ nne my mother ga-akpọchibido gị ụzọ n'ime ụlọ don't come out ebe niile ada gịnị jụụ hapụkwa ugbu a na-eme burial ndị na-aga ahịa na-aga ndị na-aga ugbo na-aga ụmụ nwaanyị nwere ndị nke a na-eji opportunity ahụ towa ime n'ukwu plantain anwụrụ ṅụwa atụgharịzie ya wuru ihe ọzọ nwere relationship malitere na wake up ụnụ si relationship a ga-start ebe a gara iru uju anọrọ ebe ahụ malite relationship ihe na-eme ọtụtụ mpụ na arụ ala na-eme n'abalị ahụ nke marriage ya don't worry a ga-etinye okwu ọnụ ị hụrụ burial a ike agwụla burial awụziela beauty pageant ọ wụziela ebe a na-egosi ewe akpa burial nke ama na mma ewe akpaziri ya ọfụma kọpụ ya amaka ihe ha ka ezinụlọ ama ji ego ha anaghị akpụnwu ndị mmadụ leenụ ka agụrụ si agụgbu ndị onweghị ihe ị ga-enye ndị mmadụ na burial ha ekweta na ha riri onweghị ihe ị ga-enye ha ekweta na ha mere gịnị ha riri burial aha ọgbahụ mmanya ma otu nke awụ barista nke awụ dọkịta ụmụ ya nke a nọ n'ala bekee burial mmanya nkịta ọgbaghị onye na-ekpe ihe ahụ ataala anụ abụọ ṅụọ mmanya were mineral nke a gbakọta na nke a were nke agbaka were alcohol gbakọta gbanyechaa ya combination wụ mmiri ọṅụṅụ iruzi ụlọ gị na-aṅụ afọ na-eti ọkwa ị bịara ịkwa mmadụ ọkwa mmadụ ka ị bịara ịkwa gị gbaa lailọn n'akpa ọkwa mmadụ ka ị gara ịkwa gị gbaa lailọn n'akpa buru bọtụl ị gaji ichenji enye gị nke enyere gị gị nye I have bottle ọ dị ego ekpere mbụ na onye ọbụla ga-aṅụcha ebe ọ bụ na ị nweghị ike ịga burial gaba akwa a na-ebe na burial lọta ọ wee a na-enye hụ gị a na-ebezi n'akwa who dey cry for burial again mana mgbe enu bụ ala ọsa eligodi mmadụ 1 month ọnụnụ ya ka dị obodo ga-adakwa gịnị ji maka na o nwere onye pụrụ who are you to go farm mana nke ugbu a na-eli mmadụ ụmụaka na-ebu n'ozu ha nwa na-ekpochi n'aja ha na-epezi pere pastọ na-ekwu ele maịkị kpakapụ ya wansa asị onye emenyere sọ nwatakịrị ya na-agbafe o wee mebiela ike gwọrọ mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ebe kodem la anyị la akwụkwọ akụkọ de sitesiman bụ ebe akụkọ na wee siteti aya dịka o si wee dee mba Amerịka na mba Iran enwee na mkpekọrịta ịkwụsị ịkpa mgbọ ruo izu ụka abụọ mana anyị ga-aga n'ihu na-akpa mkpamkpa anyị na-akpa na Lebanon n'agbanyeghị ọkwa Trump mara ka mba Israel kwuru n'oge na-adịghị anya aga m eme ka ọha na eze mara
ma aga m eso azọkwa gọvanọ steeti Abịa n'afọ 2027 ma ọ bụkwanụ ma agaghị m eso azọ ya bụ ọkwa ka osote onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Benjamin Kano kwuru. Ndị ntọrọ mmadụ egbuola nwa nwaanyị otu onye ọrụ ji azụ ahịa na Abuja n'agbanyeghị nde naira 12 12 milion naira ọ kpụrụ ha. Onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Kiyamo akụsuola Atiku, Obi na Kwankwaso maka ngagharị iwe ha mere n'ụlọ ọrụ INEC. Igoriche everybody. So Benjamin Kano nwere mmasị ịbịa azọ ọkwa gọvanọ steeti. Amaanụ m ihe ọ chọrọ ime ha na ndị Abịa, you know? I don't know. There is no smoke without fire. Ọ sị na ọ ga-apụta very soon mee ka ndị Abịa mara ebe ọkwa akọ. Mana mụ nwa na onwe m mana Benjamin ọ gaghị apụta nwe hụrụ ugbu a. Ọ gaghị etinye nwe isi. Benjamin Kano. Ọ gaghị etinye nwe isi. Nke a bụ Uchere Obi nke ma asị Uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ọ sị very soon na ọ ga-apụta mee ka ndị Abịa mara ebe ọkwa akọ ma ọ ga-eso azọ ọkwa gọvanọ steeti Abịa ma ọ bụkwanụ ma ọ gaghị eso. Uche ihe a mba Israel na mba Amerịka na mba Iran mege. Trump asịla ka eme udo. Oke mba Iran ekwerela. Esizie fire. Israel sị ọgụ ha na-alụgode na Lebanon ha ga-alụpụgode ya n'ọfọrọ small. Chineke lewekwanụ na Trump with all due respect anyị egode ha more time ka ha mezuchagode ihe ha bụ n'obi na Lebanon. Nke gwara ebe lee ihe mere na Abuja bụ ebe ndị ntọrọ mmadụ tọrọla otu nwaanyị ọwụ bụ nwa nwaanyị onye ji azụ ahịa na Abuja. This man na-akpọ ha 12 million naira ha elekwa nwa ya gbuo narị ego. Mmadụ ka a na-arịa mmadụ bụ gị na-ekwensu kwụsị ịdị na-epenti pichọ na ekwensu nwere ọdụ ogologo na ọ na-eji oji. Ọ bụ mmadụ human being nwoke na ekwensu ahụrụ anya ama m na-aghọta lee na-agba obi ịta mmiri mmadụ kpara. Kọdụ Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anya eleba ya anya bụ ngagharị iwe a Atiku, Obi, Kwankwaso, Amaechi, Aregbesola, Dino Melaye na ndị ọzọ mere n'isi ụlọ ọrụ INEC dị na Abuja na-akpọ oku ka a ghara iji ụkwụ zọgbuo ọchịchị onye kwuo uche ya nke ala anyị. Anyị wee na-ajụ gị sị ị chere na ngagharị iwe a ga-amịta mkpụrụ ọbụla ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information na for men the way they
keep your radio dial locked on Echo FM 100.7. asị na ike dị otu ọ dị Peter Obi n'ahụ, ike dị otu ọ dị Atiku n'ahụ, ụmụ mmadụ ekwechiri na-eti we no go gree, anyị agaghị ekwe INEC ejikwala ụkwụ zogbuo ọchịchị onye kwuo uche ya nke ala anyị na ọ bụchala ihe jigidere obodo anyị bụ Naịjirịa. Demokrasi ike agwụla nye ndị na-amaghị n'ụbọchị ụnyaahụ ka ya bụ Atiku, Obi, Kwankwaso, Amaechi, Aregbesola, Dino Melaye, David Mark na ndị otu pati African Democratic Congress bụ ADC ndị ọzọ nọ mee ngagharị iwe n'isi ụlọ ọrụ INEC dị n'Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday.
na-akpọ oku ka INEC ghara iji ụkwụ zogbuo ọchịchị onye kwuo uche ya nke ala anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị ị chere na ngagharị iwe a ga-amịta mkpụrụ ọbụla ị na-ahụta ngagharị iwe a dịka nke ga-emetụta INEC n'ahụ ajụjụ a ka anyị na-ajụ n'ụtụtụ a isiokwu ka anyị ga-atụle n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a nwune gbuo ya nkenke egbula oge ọsọ ọsọ nyefe maka na mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ kpọbata tinye ọnụ n'okwu ịbọọla chie ọkana ya ụmụ nne m ndewo Chimezie mmadụ waha m nwafọ ebelu obube Owerri n'otu anyị na nkenke na-ekwu na nkenke kewejugwu ochi ngagharị ahụ ndị otu ADC mere eche m chọgharị ha mkpụrụ ya banye churukwu ndewo ya gazie ewo nke a kụchapụla biko gbalịa kpọghachie iwe nwee ike tinye ọnụ n'okwu o wee bụrụ ya Chimezie mmadụ kpọbatara n'ụtụtụ a sị na oche na nke a ga-amịta mkpụrụ ịbọọla chie Clara Uchenna ịbọọla chi Dadijo ndewo gaa n'ihu Dadijo nwanne otu m si hụ njem a ndị mere ụnyaahụ nne ịhụ prezidenti anyị Tinubu ya kechi ekwechiela ya kechi ha na okechiela otu m si ahụ ga elekshọn next year ọ gaghị ahụkwa coronation ọkwa ha elekshọn ka m hụ ga-ahụ udo dịrị unu dekwara gị nọ ịbọọla chi Uche nwa God onye eze ya gazie Clara ya gaziere ụnụ ọtụtụ ọma ndewo ọ ga-amịta mkpụrụ ihe m jisi gị na ọ ga-amịta mkpụrụ wụ na ndị a kpọsịrị aha gara njegharị iwe udo ha wee ọkpụkpụ mmadụ ọ bụrụ obodo na-asọpụrụ iwu na-asọpụkwara na mmadụ INEC kwesịrị ịsọpụrụ ndị a ọ ha nwa ga-ekwu onye ga-anọchite anya ha ụhụ INEC ga-ekwu o nwekwara onye kwuru na pepa taa sị na INEC na APC ruo otu pati mana onye ahụ gọpụrụ judishiarị ya sịrị onye ya otu pati grupu atọ na fọm ọ ga-enye Naijiria nsogbu inwekwala otu pati one party system na Naijiria ọ ga-enyekwa nsogbu King David nọ na masị ya gazie ịbọọla chi ezigbo mmadụ olu ya na anụ ụda n'igbo okwu nwa na ya eze na-ata njaba odogwu na redio Clara onye ga-agba igwe njiri ụwa mara gị mmanwụ makwara go aga m gwa nwa na ya na-ata njaba biko agwụkwa gị nchere ejugori ndị na-eme ngagharị iwe Dino Melaye kemgbe e ji egbu ogbugbu n'ala anyị Naijiria ugbole ka ha pụtabịa ememe ngagharị iwe ọgụgụ ogbugbu a na-egbu na Naijiria ihe a bụ ịbịa aga ya ugbu a ngagharị iwe maka ọchịchị onye kwuo uche ya ọta ga ama na ọchịchị onye kwuo uche ya nwụọrọ na Naijiria ihe dịga ebido anyị bụ ụgbọ okwu ndọrọ ndọrọ ọchịchị ihe bụkwa ya mgbe olee otu ndị anyị ga-eji zọpụta ndị anyị na-achị ụmụnne anyị ndị a na-egbuchichi ọgbọ ya dị ntị ire ekpokwu ihe imetụrụ aka elu ha kwuo okwu ọta ga-eji akpọchi ogbugbu anya n'obodo ahụ ya gaziere gị nọ nwa na ya eze na-ata nja bụ uche onye adịghị ya nje uche bụ akpa onye ọbụla nya nke ya ịbọọla chi odogwu na redio ya gazie
ọnụ ọha izizi na ego osote gị lọlọ Clara nwaanyị ọcha mara mma ndewo ekelele gị onye gị na ya na-ekwu na ụtụtụ awụ ma si akpa na-abịa akpọ gị ebe obodo ojezuru obodo ga-ada ọ ga-ereji gbagam uche ịma enwere ihe m na-eji agwa m enwere ndị chọziri ime ọchịchị anyị na wọ personal ama m na ghọtara ebe m na-eche ịma ihe mege na ndị ụfọdụ lidaji adịkwana ịmachi ebe nwata na-ebe akwa na-arụ aka nne ya na-anọ ya nne ya nọ ya ama m ghọtara ebe m na-eche and obodo ha rị mma ihe domere kọntara anyị raidis kembụ INEC ka abụọ judiciary ka atọ polisi uche ikpere ihe mbụ ihe mege enwere eme aha na ihe Naijiria karị mma so ihe m chọrọ ikwu na obi ike m ọwụhụ ime ihe ma obi wa onye ọbụla nyeke ya o nwere ike na-emechapa ihe ị ga-ahụkwa ihe ebe gị na-eme gị na-ebe bụta ọ na-arị mma eme ihe chi soro ya follow up na ndị bekee na chi follow up ọ wee eme arịlas ya so ya ọ na-eme ị ga-ahụ na ihe ebe gị ga-eme gịnị akwụsị ewetara bet INEC wepụ aka enwe n'ofe tupu ya awa aka mmadụ ya gaziri gị nọ ya bụ uchoro obi gị adaala ụda na WhatsApp anyị n'ozi nke a si n'aka Comrade Mpadek Chidozie nwe osisi ụmụọka nne ọha ji ọsọ ụmụọka nne bụ the most peaceful community enwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma uche na Clara na ndị otu pati ADC ha nwere ikike ha nwere the right ahụ ime ngagharị iwe na onye isi ala Bola Tinubu ya biko kwalite ga-enwe ọtụtụ otu pati n'ala anyị abụ Naijiria ime otu naanị pati otu pati naanị n'obodo na ọ dịghị mma maka ọchịchị onye kwuo uche ya ọsị Chineke gọzie obodo anyị ya gọzikwa gị nọ Mpadek Chidozie nweoso gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Tonia Ibe si agbalazibata ozi ya n'ụtụtụ ọtụtụ muche na nwaada Clara ọsị uche ekwuru ihe ekwu mgbe Tinubu họpụtara onye isi oche INEC na ọ bụ ihe ọbụla Tinubu gwara ya ka ọ ga-eme otu ugbu a ngwa gị lee ihe emeganụ na o cheghịkwa na Joash ga-aṅa ntị na mkpu a David Mark na-eti n'ihi na ọ bụ ihe ọbụla n'ihi na ihe ọbụla o mere ugbu a bụ ihe gịnị Tinubu nyere ya n'iwu ndewo o wee bụrụ ya ka ọ dị ahụla m ozi gị na ụtụtụ a na WhatsApp anyị anụka ntị Anthony Amarachi isi ejeme ekpuru zibata ozi gị si n'ihe eji eziokwu eme n'iche na ndị Awụsa ndị Igbo na ndị traịbụ ọzọ ewo nke a ya bụ ozi apụọla ka ọ dị anụka ntị oge na-adịghị anya anyị ga-alọghachi n'ozi gị ahụ ị bọọla chi ye Uche nwa God ụtụtụ ọma Uche Elekemega adị m mma nwoke ọma ya dịrị gị na mma Uche ịma kemgbe ahụ m jiri kwuo ekwu m kwuru Clara ejisi ike agbakasịgara gị ọnụ ama m onye ọnụ ọ naghị eji ike agbakasị gị ọnụ ịma ama na ịwa shọman kịta ekeshọn na nsogbu adịla akụedebe m na chief mmadụ ka nara enyo ha etobe ụmụ akụbabili dị mojebe kwemeri na akpa ihe ndị emego ugbu a ma polisi ma amị ma judiciary ma INEC ọwụ mmadụ ịhụnanya ụgbọ anọ mmadụ ka na-arịa ihe mere n'ụwụ emere mistake wee mere ha n'ezikwu mbụ ịma ndị senate house of assembly na others ha mere mistake by ime president alawi ije ka wepụta onye ga-awụ INEC chairman ma uche ka m jigodi gị ọta m n'ugbo anyị ọ bụrụ na ọ gụ nwa wapụra m na-enwe ụzọ ala atọ na-ebu ụzọ were ala jee ihe ka ntakịrị nyefe gị obi ọ ga-adị gị mma obi a ga-adị gị mma ọwụ ndị ewu ndị mebiri the hotin ndị patis agaghara ekpe ha gara drag mebi ọbawụ na ha drag ya by na agaghara enwe INEC chairman elekwana chi ji fili na INEC chairman gara adapụt to another party na awụ nna ya ukwu demere ya bịa ghọtara ya mmiri to ihe niile ochilere mbute ụzọ mebie mgbe ahụ ka ọnwụ na ha bidoro by then biden anabeghị enwe chairman aka nụkwa na-eme ya oge na-aga ma onye kwuo na-asị okwu chief mmadụ ka na-ekwu asị wedi ya ga-atụgbu enweghị m 100 million ka ọ dịwa ihe onye metara na gịnị n'isi ya chief mmadụ ka na ya dịwa ya gaziri gị nọ mmadụ ka a na-arịa anụ ka ntị Anthony Amarachi ahụ ha na m ozi gị ahụ ọ sị na ihe eji eziokwu eme na ocheghị na ndị Awụsa ndị Igbo na ndị agbụrụ ọzọ nwere ike ịbịakọta ọnụ mee ya bụ ngagharị iwe n'ụzọ udo anyị maka ọdịnamma obodo anyị abụ Naijiria n'ihe nke a pụtara bụ na
Naijiria ọhụrụ ga-enwe isi na ekpere ya bụ na ha enwekwala onye ogbu arịpụ n'etiti ha. Ya gazie o gaa n'ihu na ya bụ WhatsApp anyị nwanyị ọma. N'ozi nke a si n'aka Chinedu Omeziri, Comrade Chinedu Omeziri si awọ mama. Ọ sị ọrụ na Naijiria bụ gọọmenti Naijiria bụ gọọmenti maara nke ekwe na-akụ. Na ya bụ ngagharị iwe mere n'ụzọ udo kwesịrị ịmịta mkpụrụ dị mma. Ọ sị hụrụ INEC na ha egbuola ala anyị bụ Naijiria. Ọ dị egwu ike gbọrọ ịbọọla chi ya. Ụtụtụ ọma nwoke ọbịa mara mma ahịa ma Uchenna Clever ọnụ ha dị na bekee shelu Clara otu mere n'ụbọchị taa. Anyị dị mma onye eze lobo. Ụwa mara unu mma. Uchenna dị na Clara biko enwere oche ajụ m chọrọ ịjụ unu kemgbe echi ntụkwa m ajụ ya ndị mmadụ ha na-efesa onye eze kọbata. Achọrọ m ịjụ iwu Naijiria ele ndị dere na ọwụ Naijiria dere ọwụ na Naijiria dere ya ndị mba ọzọ ga-edere anyị iwu anyị. Onye emebi nwanna awụ mebi otu azụ ikiwe ha nọ maọbụ ndị chegarala ị ga-agụta asọwụ ndị a ndị ezukọtara ọnụ were ezi iwu Naijiria. Ihe ewu ihe Britain dere wetara unu all in the name of iji manipulate obodo a ọwụ ihe ejila Naijiria emekata aga n'iru. Ihe a gara asịrị na ọ ga-amịta mkpụrụ ọ ga-amịta until edegharị iwu Naijiria. Ọ ma achọ ka agadiri nwe one Naijiria ma ọ bụ ya my brother aka na m ekwuchi okwu ekwuchi ike ha gbuwe obodo onye ọbụla ji emejiri ekie udo dịrị unu. Ndewo ya gaziere gị o wee bịara ya onye eze zelobo uche onye adị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m ịma nwaanyị maka na ana m anya ajar. Ọ bụ jeje nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ atatụ ụkwa atatụ akị ọnụ a na-ekpe oyoyo. Dr. Mrs. Mmaole bara zibatara anyị ozi na WhatsApp anyị isi Owerri isi na-ekele ndị otu pati ADC maka ya bụ ngagharị iwe ha mere n'ụzọ udo n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday. Akwa ị na-aghọta na onweghị ihe ga-adị ka otu pati n'ala anyị abụ Naijiria na ọ bụ ihe jọgburu onwe ya n'ọchịchị onye kwuo uche ya nke ala anyị ejirila nwayọọ nwayọọ na-adakpunye n'aka enye ozi onye agwala m na anyị agaghị ahapụkwanụ ya. Akwa ị na-aghọta na INEC kwesịrị ịwụ otu na-emenyere nwa ogugo emenyere nwa anọsi ike ọ bụghị otu ga-abịa gbakọta aka n'ihe na-enweghị isi na ọdụ. Ọkwa ị na-aghọta ọsọ anyị ga-eji ọbara ikpete maazụ anyị wee jụ nke a ya gaziere gị nọ. Dr. Mrs. Mmaole bara ya bụ chere obi ga-adala ụda gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka JP Nnọrọm si Obinze dị na kansụl ime obodo Owerri wee zibata ozi ya n'ụtụtụ a. Ọ sụtụtụ m uche na Clara ọ sị na ọ ga-achọ ka o jezuru obodo daa na Obinze maka na a chọrọ udo. O jezuru obodo na-eweta udo nsogbu adịghị o ya gaziere gị nọ ịbọọla chi Uche na Clara na bọọla chi ịbọọla chi ya dịrọ na mma dịkwara gị ọ nwoke mbere a na-akpọ mbata iwe enwere na m lọk ọkụ bara na m taa laanị nọ na dịka ubizi ịgbalị ala kpọbata ịnọ. Ndị Igbo sị na nwa ọkụkọ si anaghị esi na ihe ji ya ga-aha ya kama ọ ka ọha n'olu ya. Ngagharị iwe mere ha dabara adaba mana onye mere na ngagharị iwe ọkwa mmadụ nwere akọrọ uche ịga anya ntị. Ndị nọ n'isi INEC ha wụkwa mmadụ ndị ọbara ha dị red otu ka anyị dị ka nke ha dị bluu. Nsogbu na ebe ahụ wụ na ihe mebiena uwe mebiena naanị Chineke ga-atọpụta anyị n'obodo a. Udo dịkwara gị nọ. Igbo Son si Agba zibata ozi ya ọsọ ụtụtụ ọma uche na Clara na uche kedụdị mgbe m ga-azụtara Clara nwoke ọchị igwe na gbasara ya bụ ngagharị iwe mere n'ụzọ udo n'ụbọchị ụnyaahụ na uche nke gị na ọ ga-amịta mkpụrụ dị mma maka na ma elu ma ala a ga-achụpụrịrị Tinubu n'afọ 2027 ụlọ abịa. Igbo Son ya gaziere gị nọ nke a bụ uchere obi gị gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke a si n'aka CJ Dominic ọsọ ụtụtụ ọma ndị nke m ọ sị maka ya nwao na ịhụrụ ala anya na ihe ọ nidirewo
mgbanwe kpụ ọkụ n'ọnụ na-asịkwa ndị mmadụ merekwa ngagharị iwe n'ụzọ udo meruo ya echi na ọ gakwa efofu otu mkpụrụ ajị n'ahụ ndị ihe n'ihu gọọmenti APC nọ na ọchịchị ugbu a na otu o si ahụ gị na o shiela ike ndewo o wee bụrụ ya ka ọ dị anyị ahụ na nke gị ezigbote oyi anyị Ifeanyị ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị n'ikwu eziokwu na ngagharị iwe n'ụzọ udo ndị otu pati ADC na-eme iji megide atụmatụ INEC na ọchịchị APC na-ama ka e nwee otu pati bụ nke onye ọbụla chọrọ ọdịnamma Naijiria kwesịrị ịpụta ma sonye na ya bụ ngagharị iwe n'ụzọ udo ma bụrụ nke e kwesịrị ime n'ala anyị gbaa gburugburu n'ihi na APC na INEC ewerela nwayọọ na-apịgbu ọchịchị onye kwuo uche ya n'ala anyị ya gazi nọ Ifeanyị ejimi nke onye ebere ya ngwa n'ọsọ ọsọ nwaanyị ọma ka anyị nwee ike chịkọta ya. Ozi nke a si n'aka mmadụ bụ ekwensu si relief maka aha nke a mmadụ bụ ekwensu ga ya gaziri gị nwoke ọma. Ọ sị na Bolachi Uche na Clara ọ sị na ọsọ laikikwara otu m na-eche achị ọchị na ọ na-adịcha fọnị. Mgba chighara ya ọzọ ka o fili ebe taa chighana ọzọ gawa biko ọ dị egwu. ọ sị na ihe na-enyiwe na o chere na nke a ga-amịta ezigbo mkpụrụ o chere na nke a ga-amịta ezigbo mkpụrụ ya bụ ngagharị iwe mere n'ụzọ ododo na ọ ga-amịta gịnị ezigbo mkpụrụ mana ihe ụjọ ya wụ na ọgbacha ala anya bụ Nigeria Trust maka na ndị a ga-emere ihe ha ga-eme iji hụ na ha mmekpara ADC ahụ ọsọ udo dịrị unu dịkwara gị nọ mmadụ bụ ekwensu ezigbote aha ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo nọrọkwa ebe ahụ emekwala ngagharị guzo Jizọs ọmụ onye ngwọrọ lelo 1-2 buckle my shoe